Udaru kogo ala wolu wolu Manu ke diaka ala wolu wolu Ofisi chukudumma ala wolu Ono wolu nejirogu no bogu ala wolu Ono wolu ganiru madu na suso ala wolu wolu Onu egu muki buha ala wolu wolu Odule se dafu mnuno ala wolu wolu Osino foziri nkego yeme ala wolu wolu Osina so wara ka oroso ala wolu wolu Oduro ife finata ala wolu wolu Kezo kuna yebudu chiazu ala wolu wolu Odumu kona nlo ala wolu wolu Ibana kama kuna kanu solo Oge bege kama polo koza ala wolu Ote wolu katara iru te vaso ala wolu wolu Ala puro muna mbiuso ala wolu wolu Osaro kumparo lo ala wolu wolu Siri ya mi na mpio mpio ala wolu wolu Oto si so mi je so mundo kweno Ọmụdụdụrụ m obi ala wolu Onwe wolu onye si ebia gbara ọna ala wolu wolu Iwu ara yi tọ ya mụ ala wolu wolu Obi adada nwa ọzọ mba ala wolu wolu Ọmụ na gị gbara iru ndụ ala wolu wolu Meri ikwu meri ibe Ala Obi welu welu. adada ifi ihe egbukwana dị ala wolu wolu Onye chọrọ nke ọ ga-eme gị ala wolu wolu Ya hụkwa adachi ụzọ ala wolu wolu Osisi pụrụ ga-atụ mgbe Obi adada ufere ma dị olu ala wolu wolu Onye jiri ife iji wee dị ọ dị ka tenido na-arịba nke arụrụ ala wolu wolu elu echie ya uni ala wolu wolu a na-agha ya aja ala wolu wolu ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ufo niile ala wolu wolu iro na si na-egwu ana ala wolu wolu ọfọ na ogwe nwere mgbochi ala wolu wolu ana m eme mkpuchi okwute ala wolu wolu iru mmụọ na-arụ mmadụ ala wolu wolu ya ga-agba arụ n'ọgụ ala wolu wolu ịgabụ onye merụ ngọzi ala wolu wolu ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ ala wolu wolu onye suru ọfịa ya atọ ọka ala wolu wolu ana m eme mkpuchi okwute ala wolu Obi wolu mara iru Eja kilo emu bo ma ni kewe ya mo ko ko. Kawai. Nlacha. Kawai. Ọkwa anụ tọki. Kawai. Ọkwa shawama. Kawai. Kwentantị. Kawai. Ụmụ nwaanyị na-ataka. Kawai. Siga nga na ntị. Kaya na ntị ga lọfụ gị kawai Siga nga na ntị. Kaya na ntị ga lọfụ ka gị kawai Ana-efuga gị obido sụba ndụ kawai Ana-efuga gị obido sụba ndụ Ọrụ oyibo. ya bụla ma nke oturugo kawai Obi nwa nwa mama. Kawai. Ihe ndege na orugo. kawai Ihe okokoko. oyibo Ọkwa Enugwu ka anyị si eje Abakpa n'ike ka anyị si eje Ọnụ ọ bụ ugboro afọ. ka o si eje Mana achawa ugboro afọ. aja na-akwụ na kolota Achawa ugboro afọ. aja na-akwụ na kolota Ụbọchị m gara ugboro afọ n'Enugwu. Mgbe kwuwe otu nwa agbọghọ mgbe kpukete ya nso obi adada, anyị wee ndị ịkpa nkata. Mana n'ime nkata anyị na-akpa gee ntị obi na o nwere ajụjụ ọ jụrụ mụ ọ sị m ị na-akasa eti ife obi ada dị na-agbasafe eti ife ịma na onye onye nwere m isi ka mbọ mana m ehibe mbọ mbọ ejiri isi ọkụ Udaru kogo ala wolu wolu mmadụ ka eji aka ala wolu wolu ọfisi chukudumma onye na-ejiri ọgụ n'ọgba ọgụ ala wolu onye wolu ọganiru mmadụ na-asụ ụsọ ala wolu wolu ọnụ egwu m nke ibu ha ala wolu wolu ọdụla esi ebiafụ m n'ụlọ ala wolu ọ sị na wolu ọ fọziri nke ego ya eme ala wolu ọ sị na wolu so wara ka ọrụ ụsọ ala wolu wolu o ruro ife fi na-ata ala wolu eziokwu wolu na ya ebudu chi azụ ala wolu wolu ọdụm ka ọ na nlọ ala wolu wolu ịmana ka makụ n'aka n'ụzọ n'oge emeghe ka m ọkpọlọ oke ọza ala wolu o wolu jekọtara iru jebe azụ ala wolu ọ wolu ga-arapụrụ m na mbi ụzọ ala wolu wolu ọ zara okwu mkpọrọ ụlọ chere mmadụ ahụ ngosi nwere eri ala wolu wolu ife dị mmadụ ka odumefa ala wolu wolu siri ya mi na mpio mpio ala wolu wolu otu o si so m ije so m ndokwe na ọmụdụdụrụ m obi ala wolu onwe wolu onye si ebịa gbara ọna ala wolu wolu iwu ara yi tọ ya mụ ala wolu wolu obi adada nwa
ọzọ mba mụ na gị gbara iru ndụ mere ikwu mere ibe dada ife ihe bụkwana gị onye chọrọ nke ọ ga-eme gị nyahụkwa adachi ụzọ osisi bụrụ ga-atụ mgbe dada ufere ma dịrị olu onye jiri ife iji wee dị ọ dị ka tenido nyarịba nke arụrụ elu echi elu uni a na-agha ya aja ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ufo niile iro na si na-egwu ana ọfọ na ogwe nwere mgbochi ana m emekpuchi okwute iru nwa na-arụ mmadụ ya ga-agba arụ n'ọnụ ọpụpụ na mbata gị isi ga-aka dị arụ onye suru ọfịa ya atọ ọka ana m emepụta ejakiri emu bụ ọma na ikewe ya ma okowago nlacha ọkwa anụ tọki ọkwa shawama kwenta nkil ụmụ nwaanyị a na-ataka si ga agha na ntị si ga agha na ntị obi nwa nwa mama ihe ndege na orugo ihe okokoko oyibo ọkwa enugwu ka anyị si eje akpakpa n'ike ka anyị si eje ọnụ ọ bụ ugboro afọ ka o si eje mana achawa ugboro afọ achawa ugboro afọ ụbọchị m gara ugboro afọ n'Enugwu mgbe nwa otu nwa agbọghọ mgbe kpukete ya nso mana n'ime nkata anyị na-akpa obi na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti ife obiada dị na gbasọfe eti ife ịmana odowere m isi ka mbọ mana m erikwe mgbọmgbe jiri isi ọkụ mmadụ ka eji aka ọ bụ isi chọgodu mma onye ọ na-ejiri ọgụ n'ọgba ọgụ onye ọganiru mmadụ na-asụ ụsọ ịkọtara ọnụ egwu m nke ibu ha ọdụlụ esi ebiafụ m n'ụlọ ọ sị na ọ fọziri nke ego ya eme ọ sị na nsogbu ara ka ọrụ ụsọ o ruro ife fi na-ata eziokwu na ya ebudu chi ya azụ ọdụm ka ọ na nrọ ịmana ka makụ n'aka n'ụzọ n'oge emeghe ka makụ n'oke ọza o jekọtara iru jebe azụ arapụrụ m na mbi ụzọ ọ zara okwu mkpọrọ ọnụ chọrọ mmadụ ahụ ngosi nwere ife dị mmadụ odubefa siri ya mee na mpịọ mpịọ otu o siri so m ije so m ndokwe na ọ bụ jụtụrụ m obi onwe onye asị ebe gbara ọna iwu aghaghị ịtọ ya mụ obi adada nwa ọzọ mba mụ na gị gbara iru ndụ mere ikwu mere ibe obi adada ife ihe bụkwana gị onye chọrọ nke ọ ga-eme gị nyahụkwa adachi ụzọ osisi bụrụ ga-atụ mgbe obi adada ufere ma dịrị olu onye jiri ife iji wee dị ọ dị ka tenido nyarịba nke arụrụ elu echi elu uni a na-agha ya aja ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ufo niile iro na si na-egwu ana ọfọ na ogwe nwere mgbochi ana m emekpuchi okwute iru nwa na-arụ mmadụ ya ga-agba arụ n'ọnụ ọpụpụ na mbata gị isi ga-aka dị arụ onye suru ọfịa ya atọ ọka ana m emepụta okwute
Kilo move on, man, you go. Nlacha, ọkwa anụ tọki, ọkwa shawama, point and kill, ụmụ nwaanyị na-ataka, siga nga na ntị, siga nga na ntị, obi nwa nwa mama, ihe ndege na orugo, ihe okokoko, oyibo, ọkwa Enugu ka isi eje, ababa n'ike ka isi eje, ọnụ bụ ugboro afọ ka o si eje, mana acha ugboro afọ, acha na-akwụ na kolota, acha ugboro afọ, acha na-akwụ na kolota. Ụbọchị m gara ugboro afọ n'Enugu, mgbe kwuo otu nwa agbọghọ mgbe kpukete ya nso, mana n'ime nkata anyị na-akpa, obi na o nwere ajụjụ ọ jụrụ mụ, ọ sị m ị na-akasa eti ife, obiọda dị na gbasa feti ife, ịmana odobere m isi ka mkpọ, maka na m erikwe mgbọmgbọ jiri isi ọkụ. Ala wolu wolu, wolu ke di aka. Ala wolu wolu, ofisi tukutu mma. Ala wolu wolu, wolu ejiri ọgụ n'ọgbọ ọgụ. Ala wolu wolu, ọganiru mmadụ na-asụ ụsọ. Ala wolu wolu, ọnụ egwu m nke ibu ha. Ala wolu wolu, ọdụlụ ese bịafụ m n'ụlọ. Ala wolu wolu, ọsị na ọfọziri nke ego ya eme. Ala wolu wolu, ọsị na nsogbu ara ka ọrụ ụsọ. Ala wolu wolu, ọdụrụ ife fi na-ata. Ala wolu wolu, eziokwu na ya ebudu chi azụ. Ala wolu wolu, ọdụm ka ọ na nlọ. Ala wolu wolu, ịmara ka mmadụ n'aka n'ụzọ n'oge emege ka m ọkpọlọ okwu ọza. Ala wolu wolu, o chekatara iru jebe azụ. Ala wolu wolu, arapụrụ m na mbi ụzọ. Ala wolu wolu, ọ zara okwu mkpọrọ ụlọ. Obi adada nwa ọzọ mba, ọmụ na gị gbara iru ndụ, mere ikwu mere ibe, obi adada ifi ihe egbukwana gị, onye chọrọ nke ọ ga-eme gị, ya nwụkwa adachi ụzọ, osisi bụrụ ga-atụ mgbe, obi adada ufere ma dị olu, onye jiri ife iji wee dị, ọ dị ka tenido, ya rịba nke arụrụ, elu echi elu uni, a na-agha ya aja, ịbịa n'ịgbatịpụ aka gị, ihe ọgbata ugo niile, iro na si na-egwu ana, ọfọ n'ogwe nwere mgbochi, ana m emepụchi okwute, iru mmụọ na-arụ mmadụ, ya ga-agba arụ n'ọgụ, ọpụpụ na mbata gị, isi ga-aka gị arụ, onye suru ọfịa ya atọ ọka, ana m emepụta okwukwe, ejekiri eme ụbọ ọma na ikewe ya ma okowego, nlacha, ọkwa anụ tọki, ọkwa shawama, point and kill, ụmụ nwaanyị na-ataka, siga nga na ntị, siga nga na ntị, obi nwa nwa mama, ihe ndege na orugo, ihe okokoko, oyibo, ọkwa Enugu ka isi eje, ababa n'ike ka isi eje, ọnụ bụ ugboro afọ ka o si eje, mana acha ugboro afọ, acha na-akwụ na kolota, acha ugboro afọ, acha na-akwụ na kolota. ụbọchị m gara ugboro afọ n'Enugu, mgbe kwuo otu nwa agbọghọ mgbe kpukete ya nso, mana n'ime nkata anyị na-akpa, obi na o nwere ajụjụ ọ jụrụ mụ, ọ sị m ị na-akasa eti ife, obiọda dị na gbasa feti ife, ịmana odobere m isi ka mkpọ, maka na m erikwe mgbọmgbọ
mgbọmgbe jiri isi ọkụ ala wolu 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 ke dị aka ala wolu wolu ọfịs chọkwuru mma onye ọma na-ejiri ọkụ na ọgba ọkụ onye ọganiru mmadụ na-asụ ụsọ ọnụ egwu m nke ibu ha ọdụlụ ese bịafụ m n'ụlọ ọ sị na ọ fọziri nke ego ya eme ọ sị na nsogbu ara ka ọrụ ụsọ o ruro ife fi na-ata eziokwu na ya ebudu chi ya azụ ọdụm ka ọ na nlọ ịmana ka makụ n'aka n'ụzọ n'oge emeghe ka mọkpọrọ oke ọza o jekọtara iru jebe azụ arapụrụ m na mpi ụzọ ọ zara okwu mkpọrọ ụlọ siri ya mee na mpio mpio otu o siri so m ije so m ndokwe na ọ mụjụtụrụ m obi onwe onye si ebịa gbara ọna iwu agaghị tọ ya mụ bịa dada nwa ọzọ mba mụ na gị gbara iru ndụ mere ikwu mere ibe bịa dada ife ihe egbukwana dị onye chọrọ nke ọ ga-eme gị ya nwụkwa adachi ụzọ osisi pụrụ ga-atụ mgbe bịa dada ufere ma dị olu onye jiri ife iji wee dị ọ dị ka tenido na-arịba nke arụrụ elu echi eyi uni a na-agha ya aja ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ufo niile iro na si na-egwu ana ọfọ na ogwe nwere mgbochi ana m emepụchi okwute iru mmụọ na arụ mmadụ ya ga-agba arụ n'ọgụ ọpụpụ na mbata gị isi ga-aka dị arụ onye suru ọfịa ya atọ ọka ana m emepụta ejekiri emu bụ ọma na ikewe ya ma okowego nlacha nlacha ọkwa anụ tọki ọkwa shawama kwenta nki ụmụ nwaanyị na-ataka si ga agha na ntị si ga agha na ntị obi nwa nwa mama ihe ndege na orugo ihe okokoko oyibo ọkwa enugwu ka anyị si eje abakpa n'ike ka anyị si eje ọnụ ọ bụ ugboro afọ ka o si eje mana achawa ugboro afọ acha na-akwụ na kolota achawa ugboro afọ acha na-akwụ na kolota ụbọchị m gara ugboro afọ n'Enugwu mgbe nwa otu nwa gbọrọ mgbe kpukete ya nso mana n'ime nkata anyị na-akpa obi na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti ife obi adadị na-agbasa eti ife ịmana odowere m isi ka mkpọ maka na m erife mgbọmgbe jiri isi ọkụ nkwụdoro ụkọ ọgụ ala wolu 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 ke dị aka ọfịs chọkwuru mma onye ọma na-ejiri ọkụ na ọgba ọkụ onye ọganiru mmadụ na-asụ ụsọ ọnụ egwu m nke ibu ha ọdụlụ ese bịafụ m n'ụlọ ọ sị na ọ fọziri nke ego ya eme ọ sị na nsogbu ara ka ọrụ ụsọ o ruro ife fi na-ata eziokwu na ya ebudu chi ya azụ ọdụm ka ọ na nlọ ịmana ka makụ n'aka n'ụzọ n'oge emeghe ka mọkpọrọ oke ọza o jekọtara iru jebe azụ arapụrụ m na mpi ụzọ ọ zara okwu mkpọrọ ụlọ
obi adada nwa ọzọ mba mụ na gị gbara iru ndụ mere ikwu mere ibe obi adada ife ihe egbukwana gị onye chọrọ nke ọ ga-eme gị nyahụkwa adachi ụzọ osisi bụrụ ga-atụ mgbe obi adada ufere ma dịrị olu onye jiri ife iji wee dị ọ dị ka tenido nyarịba nke arụrụ elu echi elu uni a na-agha ya aja ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ufo niile iro na si na-egwu ana ọfọ na ogwe nwere mgbochi ana m eme mkpuchi okwute iru nwa na-arụ mmadụ ya ga-agba arụ n'ọgụ ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ onye suru ọfịa ya atọ ọka ana m eme mkpuchi okwute ejekiri eme ụbọ ọma na ikewe ya ma okowago nlacha nlacha ọkwa anụ tọki ọkwa shawama kwenta nkil ụmụ nwaanyị a na-ataka si gị agha na ntị si gị agha na ntị obi nwa nwa mama ihe ndege na orugo ihe okokoko oyibo ọkwa enugwu ka anyị si eje akpakpa n'ike ka anyị si eje ọnụ ọ bụ ugboro afọ ka o si eje mana achawa ugboro afọ ụbọchị m gara ugboro afọ n'Enugwu mgbe nwa otu nwa agbọghọ mgbe kpukete ya nso mana n'ime nkata anyị na-akpa obi na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti ife obi adadị na gbasafe eti ife ịmana odobere m isi ka mbọ maka na m ehibe mgbọmgbe jiri isi ọkụ mmadụ ka eji aka ọ bụ isi chọgodu mma onye ọ na-ejiri ọgụ n'ọgba ọgụ onye ọganiru mmadụ na-asụ ụsọ ọnụ egwu m nke ibu ha ọdụlụ esi ebiafụ m n'ụlọ ọ sị na ọ fọziri nke ego ya eme ọ sị na nsogbu ara ka ọrụ ụsọ o ruro ife fi na-ata eziokwu na ya ebudu chi ya azụ ọdụm ka ọ na nrọ ịmana ka makụ n'aka n'ụzọ n'oge emeghe ka makụ n'oke ọza o jekọtara iru jebe azụ arapụrụ m na mpi ụzọ ọ zara okwu mkpọrọ ụlọ siri ya mee na mpio mpio otu o siri so m ije so m ndokwe na ọ bụ jụtụrụ m obi onwe onye si ebe gbara ọga iwu aghaghị ịtọ ya obi adada nwa ọzọ mba mụ na gị gbara iru ndụ mere ikwu mere ibe obi adada ife ihe egbukwana gị onye chọrọ nke ọ ga-eme gị nyahụkwa adachi ụzọ osisi bụrụ ga-atụ mgbe obi adada ufere ma dịrị olu onye jiri ife iji wee dị ọ dị ka tenido nyarịba nke arụrụ elu echi elu uni a na-agha ya aja ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ufo niile iro na si na-egwu ana ọfọ na ogwe nwere mgbochi ana m eme mkpuchi okwute iru nwa na-arụ mmadụ ya ga-agba arụ n'ọgụ onye merụ ngozi ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ onye suru ọfịa ya atọ ọka ana m eme mkpuchi okwute
ya moko ego. Nlacha nlacha. Ọkwa anụ tọki. Ọkwa shawama. Kwenta nkiri. Ụmụ nwaanyị a na-ataka. Siga nga na ntị. Siga nga na ntị. Obi nwa nwa mama. Ihe ndege na orugo. Ihe okokoko. Oyibo. Ọkwa Enugu ka isi eje. Ababa n'ike ka isi eje. Ọnụ bụ ugboro afọ. Ka o si eje. Mana achawa ugboro afọ. Acha na akwụ na kolota. Achawa ugboro afọ. Acha na akwụ na kolota. Ụbọchị m gara ugboro afọ n'Enugu. Mgbe kwuo otu nwa agbọghọ mgbe kpukete ya nso. Mana n'ime nkata anyị na-akpa obi na o nwere ajụjụ ọ jụrụ m. Ọ sị m ị na-akasa eti ife obiọda dị na gbasafe eti ife ịmana odobere m isi ka mkpọ maka na m ehibe mgbọmgbọ jiri isi ọkụ Nkwụdoro ụkọ ọgụ ala wolowolo mmadụ ka eji aka ọfisi chọkwudu mma onye ọga na-ejiri ọgụ n'ọgba ọgụ onye ọganiru mmadụ na-asụ ụsọ ọnụ egwu m nke ibu ha ọdụlụ ese bịafụ m n'ụlọ ọsị na ọfọziri nke ego ya eme ọsị na nsogbu ara ka ọrụ ụsọ o ruro ife fi na-ata eziokwu na ya ebudu chi ya azụ ọdụm ka ọ na nlọ ịmana ka makụ n'aka n'ụzọ n'oge emege ka mọkụ n'oke ọza o chekatara iru jebe azụ arapụrụ m na mbi ụzọ ọ zara okwu mkpọrọ ụlọ siri ya mee na mpịọ mpịọ otu o siri so m ije so m ndokwe onwe onye asị ebe a gbara ọna iwu aghaghị ịtọ ya ụbịa dada nwa ọzọ mba ọmụ na gị gbara iru ndụ mere ikwu mere ibe ụbịa dada ife ihe egbukwana gị onye chọrọ nke ọ ga-eme gị ya nwụkwa adachi ụzọ osisi bụrụ ga-atụ mgbe ụbịa dada ufere ma dị olu onye jiri ife iji wee dị ọ dị ka tenido na-arịba nke arụrụ elu echi elu uni a na-agha ya aja ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ugo niile iro na si na-egwu ana ọfọ na ogwe nwere mgbochi ana m eme mkpuchi okwute iru mmụọ na-arụ mmadụ ya ga-agba arụ n'ọgụ ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ onye suru ọbịa ya atọ ọka ana m eme mkpuchi okwute ejekiri eme ụbọ ọma na ikewe ya moko ego nlacha nlacha ọkwa anụ tọki ọkwa shawama kwenta nkiri ụmụ nwaanyị a na-ataka siga nga na ntị siga nga na ntị obi nwa nwa mama ihe ndege na orugo ihe okokoko oyibo ọkwa Enugu ka isi eje ababa n'ike ka isi eje ọnụ bụ ugboro afọ ka o si eje mana achawa ugboro afọ acha na akwụ na kolota achawa ugboro afọ acha na akwụ na kolota ụbọchị m gara ugboro afọ n'Enugu mgbe kwuo otu nwa agbọghọ mgbe kpukete ya nso mana n'ime nkata anyị na-akpa obi na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti ife obiọda dị na gbasafe eti ife ịmana odobere m isi ka mkpọ maka na m ehibe mgbọmgbọ jiri isi ọkụ Come on.
ala wolu wolu mmadụ ka eji aka ala wolu wolu ọfịs chọbụrụ mma onye ọma na-ejiri ọkụ na ọgba ọkụ ala wolu onye ọganiru mmadụ na-asụ ụsọ ala wolu wolu ọnụ egwu m nke ibu ha ala wolu wolu ọdụlụ ese bịafụ m n'ụlọ ala wolu ọ sị na ọ fọziri nke ego ya eme ala wolu ọ sị na nsogbu ara ka ọrụ ụsọ ala wolu wolu o ruro ife fi na-ata ala wolu eziokwu na ya ebudu chi ya azụ ala wolu wolu ọdụm ka ọ na nrọ ịmana ka makụ n'aka n'ụzọ n'oge emege ka mọkpọrọ oke ọza ala wolu o wolu jekọtara iru jebe azụ ala wolu wolu arapụrụ m na mpi ụzọ ala wolu wolu ọ zara okwu mkpọrọ ụlọ ala wolu wolu siri ya mee na mpịọmpịọ ala wolu wolu otu o si so m ije so m ndokwe na ọ mụjutụrụ m obi ala wolu onwe wolu onye si ebịa gbara ọna ala wolu wolu iwu anyị tọọ ya mụ ala wolu wolu ụbịa dada nwa ọzọ mba ala wolu wolu mụ na gị gbara iru ndụ ala wolu wolu mere ikwu mere ibe Ala ụbịa welu dada ife ihe egbukwana dị ala wolu wolu onye chọrọ nke ọ ga-eme gị ala wolu wolu ya hụkwa adachi ụzọ ala wolu wolu osisi pụrụ ga-atụ mgbe ụbịa dada ufere ma dị olu ala wolu wolu onye jiri ife iji wee dị ọ dị ka tenido na-arịba nke arụrụ ala wolu wolu elu echie ya uni ala wolu wolu a na-agha ya aja ala wolu wolu ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ufo niile ala wolu wolu iro na si na-egwu ana ala wolu wolu ọfọ na ogwe nwere mgbochi ala wolu wolu ana m emepụchi okwute ala wolu wolu iru mmụọ na-arụ mmadụ ala wolu wolu ya ga-agba arụ n'ọgụ ala wolu wolu ịgabụ onye merụ ngọzi ala wolu wolu ọpụpụ na mbata gị isi ga-aka dị arụ ala wolu wolu onye suru ọfịa ya atọ ọka ala wolu wolu ana m emepụchi okwute ala wolu gị wolu mara ejekiri eme ụbọ ọma na ikewe ya ma okowego Kawai. nlacha nlacha Kawai. ọkwa anụ tọki Kawai. ọkwa shawama Kawai. kwenta nkili Kawai. ụmụ nwaanyị a na-ataka Kawai. si gị aṅa na ntị Kaya na ntị ga-alọ ọfụrụ gị kawai si gị aṅa na ntị Kaya na ntị ga-alọ ọfụ ka gị kawai a na-ekwuga ndị obido sụba ndị oyibo kawai a na-ekwuga ndị obido sụba ndị oyibo ọrụ oyibo ya bụla ma nke oturugo kawai obi nwa nwa mama Kawai. ihe ndege na orugo kawai ihe okokoko oyibo ọkwa enugwu ka anyị si eje akpakpa n'ike ka anyị si eje mana ọ bụ ugboro afọ ka o si eje mana achawa ugboro afọ aja na-akwụ na kolota achawa ugboro afọ aja na-akwụ na kolota ụbọchị m gara ugboro afọ n'Enugwu mgbe kwuwe otu nwa agbọghọ mgbe kpukete ya nso ụbịa dada anyị wee ndị ịkpa nkata. mana n'ime nkata anyị na-akpa gee ntị obi na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti ife obiada dị na-agbasafe eti ife ịma na onye onye nwere m isi ka mbọ maka na m erikwe mbọmbọ mbọmbọ ejiri isi ọkụ nkwudoro ụkọ ọgụ ala wolu wolu mmadụ ka eji aka ala wolu wolu ọfịs chọbụrụ mma onye ọma na-ejiri ọkụ na ọgba ọkụ ala wolu onye wolu ọganiru mmadụ na-asụ ụsọ ala wolu wolu ọnụ egwu m nke ibu ha ala wolu wolu ọdụlụ ese bịafụ m n'ụlọ ala wolu ọ sị na wolu ọ fọziri nke ego ya eme ala wolu ọ sị na wolu nsogbu ara ka ọrụ ụsọ ala wolu wolu o ruro ife fi na-ata ala wolu wolu eziokwu na ya ebudu chi ya azụ ala wolu wolu ọdụm ka ọ na nrọ ala wolu wolu ịmana ka makụ n'aka n'ụzọ n'oge emege ka mọkpọrọ oke ọza ala wolu o wolu jekọtara iru jebe azụ ala wolu wolu arapụrụ m na mpi ụzọ ala wolu wolu ọ zara okwu mkpọrọ ụlọ chere mmadụ ahụ ngosi nwere ala wolu wolu ife dị mmadụ ka odumefa ala wolu wolu siri ya mee na mpịọmpịọ ala wolu wolu otu o si so m ije so m ndokwe na ọ mụjutụrụ m obi ala wolu onwe wolu onye si ebịa gbara ọna ala wolu wolu iwu anyị tọọ ya mụ ala wolu wolu ụbịa dada nwa ọzọ mba ala wolu
ihe egbukwana gị ala walụwalụ onye chọrọ nke ọ ga-eme gị ala walụwalụ na-ahụkwa adachi ụzọ ala walụwalụ osisi fụrụ ga-atụ mgbe obiadada ufere ma dịrị ọnụ ala walụwalụ onye jiri ife iji wee dị ọ dị ka tenido na-arịba nke arụrụ ala walụwalụ elu echi elu uni ala walụwalụ a na-agha ya aja ala walụwalụ ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ufo niile ala walụwalụ iro na si na-egwu ana ala walụwalụ ọfọ na ogwe nwere mgbochi ala walụwalụ ana m eme mkpuchi okwute ala walụwalụ iru nwa na-arụ mmadụ ala walụwalụ ya ga-agba arụ n'ọgụ ala walụwalụ onye merụ ngozi ala walụwalụ ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ ala walụwalụ onye suru ọfịa ya atọ ọka ala walụwalụ ana m eme mkpuchi okwute ala walụwalụ ejakiri emu bụ ọma na ikewe ya ma okowago nlacha nlacha ọkwa anụ tọki ọkwa shawama kwentankil ụmụ nwaanyị a na-ataka si gị agha na ntị si gị agha na ntị obi nwa nwa mama ihe ndege na orugo ihe okokoko oyibo ọkwa enugwu ka anyị si eje akpakpa n'ike ka anyị si eje ọnụ ọ bụ ugboro afọ ka o si eje mana achawa ugboro afọ aja na-akwụ na kolota achawa ugboro afọ aja na-akwụ na kolota ụbọchị m gara ugboro afọ n'Enugwu mgbe nwa otu nwa agbọghọ mgbe kpukete ya nso mana n'ime nkata anyị na-akpa gee ntị obi na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti ife obiada dị na gbasafe eti ife ịmana odobere m isi ka mbọ maka na m eribe mbọmbọ mbọmgbe jiri isi ọkụ nkwụdoro ụkọ ọgụ ala walụwalụ mmadụ ka eji aka ala walụwalụ ọ bụ isi chukwu mma onye ọma na-ejiri ọgụ na ọgba ọgụ ala onye walụwalụ ọganiru mmadụ na-asụ ụsọ ala walụwalụ ọnụ egwu m nke ibu ha ala walụwalụ ọdụlụ esi ebiafụ m n'ụlọ ala ọ sị na walụwalụ ọ fọziri nke ego ya eme ala ọ sị na walụwalụ so wara ka ọrụ ụsọ ala walụwalụ o ruro ife fi na-ata ala walụwalụ eziokwu na ya ebudu chi ya azụ ala walụwalụ ọdụm ka ọ na nlọ ala walụwalụ ịmana ka makụ n'aka n'ụzọ n'oge emeghe ka m ọkpọla oke ọza ala o walụwalụ jekọtara iru jebe azụ ala walụwalụ arapụrụ m na mpi ụzọ ala walụwalụ ọ zara okwu mkpọrọ ọnụ chọrọ mmadụ ahụ ngosi nwere aka ife dị mmadụ odubefa ala walụwalụ siri ya mee na mpịọ mpịọ ala walụwalụ otu o siri so m ije so m ndokwe na ọ bụ jụtụrụ m obi ala walụwalụ onwe onye asị ebe gbara ọna ala walụwalụ iwu aghaghị ịtọ ya mụ ala walụwalụ ụbịa dada nwa ọzọ mba ala walụwalụ mụ na gị gbara iru ndụ ala walụwalụ mere ikwu mere ibe ụbịa dada ife ihe egbukwana gị ala walụwalụ onye chọrọ nke ọ ga-eme gị ala walụwalụ na-ahụkwa adachi ụzọ ala walụwalụ osisi fụrụ ga-atụ mgbe ụbịa dada ufere ma dịrị ọnụ ala walụwalụ onye jiri ife iji wee dị ọ dị ka tenido na-arịba nke arụrụ ala walụwalụ elu echi elu uni ala walụwalụ a na-agha ya aja ala walụwalụ ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ufo niile ala walụwalụ iro na si na-egwu ana ala walụwalụ ọfọ na ogwe nwere mgbochi ala walụwalụ ana m eme mkpuchi okwute ala walụwalụ iru nwa na-arụ mmadụ ala walụwalụ ya ga-agba arụ n'ọgụ ala walụwalụ onye merụ ngozi ala walụwalụ ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ ala walụwalụ onye suru ọfịa ya atọ ọka ala walụwalụ ana m eme mkpuchi okwute ala walụwalụ ejekiri emu
ụbọ mana ikewe ya ma okowago nlacha nlacha ọkwa anụ tọki ọkwa shawama kwenta nkiri ụmụ nwaanyị a na-ataka sị gị agha na ntị sị gị agha na ntị obi nwa nwa mama ihe ndị gị n'orugo ihe okokoko oyibo ọkwa Enugwu ka anyị si eje ababa n'ike ka anyị si eje mana ọ bụ ugboro afọ ka o si eje mana achawa ugboro afọ acha na-akwụ na kolota achawa ugboro afọ acha na-akwụ na kolota ụbọchị m gara ugboro afọ n'Enugwu mgbe kwuwe otu nwa agbọghọ mgbe kpukete ya nso mana n'ime nkata anyị na-akpa obi na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti ife obiada dị na gbasafe eti ife ịmana odobere m isi ka mkpọ maka na m ehibe mgbọmgbọ jiri isi ọkụ Nkwudoru ụkọgụ ala welu mmadụ ka eji aka ọfisi chọbudu mma onye ọga na-ejiri ọgụ n'ọgba ọgụ onye ọganiru mmadụ na-asụ ụsọ ọnụ egwu m nke ibu ha ọdụlụ ese bịafụ m n'ụlọ ọsị na ọfọziri nke ego ya eme ọsị na nsogbu ara ka ọrụ ụsọ o ruro ife fi na-ata eziokwu na ya ebudu chi azụ ọdụm ka ọ na nlọ ịmara ka makụ n'aka n'ụzọ n'oge emeghe ka makụ n'oke ọza o jekọtara iru jebe azụ arapụrụ m na mbi ụzọ ọ zara okwu mkpọrọ ụlọ siri ya mee na mpịọmpịọ otu o siri so m ije so m ndokwe na ọgwụ jụtụrụ m obi onweghị onye asị ebe a gbara ọna iwu aghaghị ịtọ ya ụbịa dada nwa ọzọ mba ọmụ na gị gbara iru ndụ mere ikwu mere ibe ụbịa dada ife ihe egbukwana gị onye chọrọ nke ọ ga-eme gị ya nwụkwa adachi ụzọ osisi bụrụ ga-atụ mgbe ụbịa dada ufere ma dịrị olu onye jiri ife iji wee dị ọ dị ka tenido na-arịba nke arụrụ elu echi elu uni a na-agha ya aja ịbịa na ịgbatịpụ aka gị ihe ọgbata ugo niile iro na si na-egwu ana ọfọ na ogwe nwere mgbochi ana m eme mkpuchi okwute iru mmụọ na-arụ mmadụ ya ga-agba arụ ọgụ ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ onye suru ọbịa ya atọ ọka ana m eme mkpuchi okwute ejekiri eme ụbọ ọma na ikewe ya ma okowago nlacha nlacha ọkwa anụ tọki ọkwa shawama kwenta nkiri ụmụ nwaanyị a na-ataka sị gị agha na ntị sị gị agha na ntị obi nwa nwa mama ihe ndị gị n'orugo ihe okokoko oyibo ọkwa Enugwu ka anyị si eje ababa n'ike ka anyị si eje mana ọ bụ ugboro afọ ka o si eje mana achawa ugboro afọ acha na-akwụ na kolota achawa ugboro afọ acha na-akwụ na kolota ụbọchị m gara ugboro afọ n'Enugwu mgbe kwuwe otu nwa agbọghọ mgbe kpukete ya nso mana n'ime nkata anyị na-akpa obi na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti